Good morning, sir. Morning, ma'am. Oh, I get it. Jennifer. Oh, Jennifer. On a zone, on a zone. But because I have to come on again, Moromo, because some of them gaga, Oberoga now, me move. So I chomka, I do her by. So, Madame. Here. Papa, I'm telling you, because all I am saying, I'm joking. On a motor rube, there's no na, or 2 anno. Obu way, I reach your reba, or Mobu way hit your email. Give mom, Monagas, Coisiono, no Maria Wolf on a motor rube. Oh, Mother Cable, what a clear walk or good impala. It's a good mother, man, mother to go. That's a common law. You might have a Ramana Balonia. Mamma Pomna, one more or Sena Naporana macho meeting. Nabani. Now one nature in no wine and cattle. Ukuja am say when I could say now come wine. Oh, come on, I'm gonna get Korea, Educa, Nana, Kamara Montebezuku. And I am no phone, Eke, Igwe, Mr. Kamara, who is open. There's a cobra. No, that says, it's a cobra. I am Maria Manaka on the Moon. I bear a master house. Papa Cherry, in a woman, I am Mong, I'm not. Nature in one cat on his own. Now, when the top round, get the hand. Gage my cat, Papa. Elena, eh? You join me, Hona. You know, you say, you have one. All of those no now on a togo is no nanya condition nani on a togo. Cadona de Zunano, Papa do the honor done on here. Oh, we Papa. Yes, you watch Aram Kazuna, Cherry and Corner again. Yes, he go everywhere. In case no look Kanjo. Papa, Alama Wagina, Otua, Anyedi, or would Bendos on a day. Papa, Alama Wagin here a secret, there's no way he had a Memenagaga. One in Kibo. No na one use ni mi na akoma gonwa e we na che no nke to kebe bum no bigi papa che anu wa agente ebe mbre kwa ina bata again mgbe nnuru nne e ma nne okwa nne ya ka nnodo we muta mgbe nnuru erisi na akpa ma chioma erisa ipe kanu mgbe nnu batari ya ka bia sina mo bia bia ego mo na mo se do wata nka agbatara nri no carry am ko wuri ye ya diri na ezinu na adibo ndo otu ogbom ihe afu ezinu na ya ba chicha sina afu papa ba tire je siri nke de si ko papa ye nse mechi onu papa yo so gi kwesiri igwagodi mu asi okpara gi gwa mu sim na ehi choro ime aya kpaka aru onu owu ihe onu masiri gi chebere echi ofuma obra nna mu a na abia gwa ka mporu isi na njenu wa ifu nga akụkọ ponga abiri taxes ko ina asina mu ya bia kpọ gwa na nje iru nwa ma ngi nwa je mgbe ije kpata nwata obubini ko dege maka obu nwa be Jennifer ije kpata ebiri akwa nni na anu nwa bia papa ka ngwa gezo eri ni na-ekwu na amu agota mi asiki ko maka ime ala gogo enwe ike genti asiki pon ni ukite papa ha do apron keep gidi papa kita achakwa ya anu ha do tadi kita do asara Achara yu gura asara bosi asa anu ohe na ogini jime elekis gari subita mara bodo gara zabe siro gara na bakade bino seba ya mutu mbona no jara so no because you no asa ma gofuru no kanu egwa na atunu ngere medu ngari ru no na ka mweka kuku na pa gwa gija na boss spot na ina puta na pa para mula wa shiri dan jake ga kosa ikwa na tusun iyo mujija pona eba mujija pona eba Enidia Elizabeth! Kini kama futa kongi bana mia. Ura na le ku oku. Me ura ma wa ga. Na yo ka nta na go ku no kakambe. Won ma ka wa ko ba.
onye kwa ebe chụrụ onye gị na-eche arụ ka unu zuo ka were chụọ ọka a ga-enwe mma a ga-eme a ga-enwe mma bịa nne bịa akwa nwa sọ nwa tụgharịkene ịdị ka achọ pọpọm chatara achata izila oke ihe bụ n'obi na-adịgharị bụ mma ewe agị ihe bụ n'obi na-adịgharị bụ mma anyị na-ewezi anụ nwa mechie anụ nwata ọ na-ekwu okwu n'ikpe na-aba mba ka onye nyere ọnụ kwuo ọ gị na-ebu ụzọ chọọ ka ihe akwụkwọ nwa bụ nkịta okwu n'okpuru wechere m okwu na maka nwa ndebere gara gasị akwa ịma na eruru m ka eme ịchọ ife pụọ ịpụ aka chịkọ nke kekere ya ha nwere anụ nwa biko ịsịkwa ka ịpụ ihe a asị oyi a gị ma mma nne ya na-eji ya ngwa chọrọ nke nne onye ekwe ka onye tọrọ ya bụrụ izu nwa m aka ya adịrị iwe ebe na ọka ajọ nwaanyị Elizabeth ya batara ha Elizabeth afa ndị ọcha nne ije nne Chioma zuo n'ike nunu babeghị maka na ama m onye nna anyị bụ ọma tụpụrụ gị na nne ọnụ anyị jekere nke bụ nke gị n'okwu a onwe mgbe m jikpọ gị afọ n'okwu a ijiji mbe ị na-ebigara na-achọ ka itinye ọnụ n'okwu na-agbasahụ gị ka ịbụ nke gị n'okwu a ngwa biko aka afọ na m n'abalị nwa mgbe ị naghị eji ihe akpọghọ gị akpọghọ onye na-egwu obi m ọ dị n'obi eli nwa mma ọ dị n'obi mbụ ogbuefi ọ dị n'obi bụ ogbuefi so ya na-edesa maka ebe ọ na-atọ m ụtọ ọ dị n'obi mbụ ogbuefi kedu ori ka esi mkpọtụ na mefe mmadụ ama alarụ gị ịmara na chejigo mgbe nabaja larụla nna anyị sikwa mkpọtụ egwu a na-abụ nna agụ nnọọ ị na-anwacha na amụnye nna nwada na ka esikwa na nna emekwa mkpọtụ nabaja larụla na chejigo ka mmadụ zuola gị ike ihe nji bịa nna ya esiri gị anụ anyị nyere anyị n'oge mgbede eji m egbe siere gị ihe a na-abụ sicha ericha ị na-amịcha aka eji masị gị pepe sup gatụrụgodo ịchọ ka igbuo m ka inye gbuo m ka m nwụsịa nna anyị ọkwa Chioma nwa gị yori gị oyo gị nwa ji aka ya tinye ose tinye nnu tinye yabasị n'ime pepe sup ahụ sị ka anyị bute gị ire mọchi anyị m na mọmi nsisi ya wee butelu gị kilie n'ọkwa ofe anụ na-abụ esisi alị gị na-eri na-amịcha aka dadi biko zini mee na anya ebere dadi na-ekene mọmi n'anya biko ka ife nnụrụ ikwu gị isi Chioma ọchọma ndị mmụọ ka ọchọma ndị mmadụ kedu nke ị na-ekwu okwu ya kedu chi nke ị na-ekwu okwu ya ka m gwa gị ọnwa na chibamba mgbe si ebe abụọ bụrụ ya akpọ na nwa bụrụ ya akpọ na ebe a pọpọpọpọpọ na akpụọ ọnụ che dị na anị larụla nyefe ebe a ke nke gị n'okwu a nke ihe gbasara gị achọrọ mgbe ịma nke bụ nke gị n'okwu a ihe na-eme nkịta ị mara ebe ị ga-eje were ji nọdụ ife na-eme gị dị nke nnụ kachagoro anụ ka ị ọsọ ka ọ na-anụ sọ gị zaa m ya iji gwa ebe na-akwa anyị na-ebugharị alala lele ka anyị na-ebugharị ya nke a m busigoro wee kwụsị na ị na-aga nwoke mụ na nwunye di m kachagoro ụbọchị n'isi ka ị na-ekwere ebugharị m obi
Didn't go off on Calvin and Amchad, all like in Amcha. You can have a few days. Kids come on. I want to be beginner. If you are not the book, keep now. Ibu nobi na daro mama agiyama. Iga anwuru, iga ba anwuru. Ogodo mu nwoke. Ibe asi, bia kwuru. Ibu nobi na daro mama agiyama. Bia kwuru. Okay. Migaliba. Naba, ka ndị mmadụ larụ ọlụ go. Nne ka ịba n'ụlọ. Abu habiko. Ina migali. Okay, naba je larụ la na street. Na, come here. Agimo. Daddy, chill. Oh, need chakwa. Need can name a tomakanuna. Eh? Not gonna have to take off one now. Who even choking? Well, your body efforts was one. Well, I never be a man. As we was Check on what. Okay, heck, I've been in the arms so. Daddy. Aku funu manu ay na di putego. Dahil natin tina politin bagi punata. Chomo ni punata anwa. Usubos bini tepe akwane nenu tebulo zubu kesase. Mu aba ge chala nwa. Ibu zo how onen cho oni ye ruzuru m. How chakwana ndo zo we how. Ogo. Emege menu. Ekijwa yo. Eziokwu omuna to onye ọbụla ya ebe ụzọ chọka n'ụlọ nwa gwara ya dị ya eziokwu Daddy ọkwa m gwara Daddy a ga-egbo ịma n'ime elu ya itepe hapụ n'okwu gị otu ọnụ isi n'okwu onye ọ bụrụ ka ikwu kwucha n'ime mmekwa ahụ
idebe ha kwa anyị ntụ ahụ. Otu ọbụla ụzọ ọbụla mgbe ọbụla eji wee chọọ ya m ga-ahazi gị ọfụma ma mpịkọsịa gị ọfụma etepe ngị otu ya esi wee dị ọka ịma dịka ife ọkwa kwubigo gịnị onwe asịrị ụmụ onye ga-ebu ụzọ hazikwa ọkara na bịa ogbuefi ịkwantị anụ nke ọzọ Achara agakọ disenta anyị agwa m eziokwu niile n'ime ala obi eziokwu onweghị ihe ọbụla ga-eme ka mmadụ bụrụ ụzọ ha maka ma a na-adị ọkịta anụ amakwana mgbe a ga-eji ịmara mgbe ejipụta anụ chebe mgbe ahụ ebuteghakwa na ha ya ịbịakwụta a ga-ahazi gị ọfụma ọgwara esse tô atrás de mim mas qual ele é chegando né Jabana que ama você né porque você vai com a casa de brincar filar e meu Ivan Jesus que Por onde vai vamos lá? Eu fui não mané lá. Não é. Again. Come here, you want to make it? Let's get a for one thing. I'm not going to miss it. And again. I'm going to say Oh, it's only my sense. You don't want to come and cook you. No. Why? Why? Welcome away. Do you want? Hey! It's better one and all. Again. If you want it. I never know. You're telling me. That's a fire. Nne na ya ka ngwa gị. Ịma na ọ na-aba agadi nwa ha idebe ọnụ. Ọ dị ka a ga-asị na ọ meghara nne ya. Ihe anyị bi n'obi na-eme ara anyị na-eme chodi na-eme papa na-eme. Ihe ifuru a na-eme ga-emesigo m ya. Mana ofufe ka nchọ ka ngwa gị. Ifuru ala gị idebere ọ na-eme ka ụtọ na-eme tititititi. Ọ na-ebu gị isi. Obere oge. Nwa ihe ibu n'afọ ga-apụta. Wee mịa ya choo. Obodo isi nana Eliza zuo n'ike nunu zuo n'ike mụ na enyi di ya ebere ọnụ ọ dọọ ya choo isi elu ala mgbe aka ya adịkwa na level a anyị dị nwanna nne ihe ọ na-ekwu eziokwu gbaa nkịta ọmakwana nke a na-akọ ihe ibu n'obi bụ opi a na-ada a ga-ịma mma opi a da-ada onwe ihe na-akwa ka m nwere isi na ha wee fe na anụ sịba akụ mechaa ọnụ ebe a anyị na-akọwa bụ na opi a da-ada ịfụrụ ka o si ekporosi kresi opi a da-ada ọmanda ogbu ya nkịtị onye ama nka agị ngwa nene anụ ịmanụ nke so ọhụrụ ichele ya agị ịmụ were nke dị gị amakwala ka ọrụ dị ka inwe esighị nye ọrụ n'ala ịkwara nne gị were na ọ dị ka nne ya na ga-azụkọ gazụ
kedu ka enyi ije ga-esi na ga-esi na abịa manya kana bụrụ anyị ozugbo were oke iwe ha egwu asị gị nwa ya ka ịmanye agba m na nso ibe ni dia ọ bụ na ọ bụ enyi dị ọcha enyi dị tụtara m ọ ga-echere nwesịa ọ wee wee aja na-eme onye ga-emeta ahụ n'ụlọ nwoke anyị ga-emeta ahụ n'ụlọ ga-echekwa ekwe ahụ n'ụlọ maka nwa aka na-achịgharị gị nkwo ọka nwere ife bụ ọ ngị na-anụ ọ nwere ife bụ onye bụ di bi ụlọ ọnụ ọnwa anyị ọmụ bụ di bi ụlọ I'm sorry ndị dị pụta uche ụgbọ yi dị na ihe echere mgbe enyi dị ya were oke nwa maazị kọwara m ebe a a gị nwa m opi adada nne Chineke ọmụ kama ọ ga-ebu m ụzọ wee wuo oke ifuru anụ a chịkọ ọnụ aka ọnụ mana ka m gwa gị na ọ bụ ọsụsọ na anụ ka mmadụ na-esi adị enwere ife ọzọ ga-abụ mmadụ na-eti na ahụ a na-adị ọkarịa anụ na anụ gị chịrị anụ gị anụ mmakụ na obu ọkwa gị na-ebute ha na anụ ị na-eketa na ụmụnna ịkpata ha n'ebe gị kaba dibịa ụlọ ị na-anụ nwaanyị chịrị anụ gị taka anụ mana ka m gwa gị eziokwu tete nte efe oke ọkpa makwado m na be ga buru ife m na be nna m ka m jetichi nwe ka m gwa gị n'aka mbụ parapara ụtụtụ anago m nwere okwu chiga azụ bịa ka m gwa chiama mfọbụla ebe a buru ibu na aba n'abalị a jee tụtụ krọsacha ka ọha na n'abalị a ọ gwa gị na mma ya na mụwa sizie na aba n'abalị a chụtụtụ echi ịma nla ụlọ n'ebe a n'abalị ị ga-emecha chọọ ọnụ nọdụ ka ha na-anwata nsị na ọwụnye gị n'isi mụnwa onye iwe nna m iwe ya biko sugbuo ya nke ife ibu n'obi na-abịara m agị mama Daddy. enyi m chọrọ nke dị gị mma ka enyi dị achịrị nke wee naba o na abalị ekekwana m ma ị nakpu Yes, mo wala ba. were nnọọ nke dị gị mma nwa Hindi may wonka. Wala fema. Wala ko mo ta. Tiya ko nka ne. Mana ka wezi bukan da kala. adịghị kedu ọzọ Tiya ko nka wani. Anya fe no ko. nwam opi mee opi ada a ga-enwe m Daddy. enyi dị enyi m ngwa were oke nke Ya nka wi fe do. nke a bụ nke nne ka chifọ m ngwa binye ka anyị Lani. Beto je nda ka ina ko. ngwa bilite ka anyị Na sembilite mo no ni ye kunite. ewo nwam eje ha mụchikalụ m Biko na biko ake ihe na-eme nwa so ni na-ebe anụ nwa na-ebe akwa ihe na-eme nwa Agnes Onne nwa ahụ mụtara nwa onye nwa na-enye m kụtụ aka. n'ikwu m anya biko kwanụ Agnes si na ogini Chee ka mmadụ ihe ọ na-akọ biko, mesa ka mgbachi ya ruo. Agnes ogini ka nwa na-ebela akwa ikwula ebe a na-aza fonu Enyi dia. odigo kwa nni Enyi dia. Enyego m nwa nne. Na ya mmiri. Kedu ife chọka mmezie? Agnes nyere nwa ala ezigi nwa nyere ya ala ọjụ Nye ya ala. Kedu ala ị na-ekwu okwu ya? Ala nke ma, mgbe na-eburu je enyi ya. Bụrụ ya je enyi ya. Ana m eji ala. So ịchọ ka ala ma, ọkwụrụ ọka ma. Ka ọ daa ka nke gị anụ nwa mmekọsịcha na onwe ihe dị na ya. Nne m akwa ihe na-akọ ka nkwa go. Agnes. Ịma na-efulu efu ka egwu. ịma na isi adịrọ gị mma n'enye ife na-akọgheli na nwaanyị kụ ngwa n'aka dịka gị na ịma nye nwe gị ala ka ala gị wee hapụ ịda Chineke nna ya na ala gbagbuo ya Chineke na bunyere gị n'obi n'ife o bunyere gị bụ ka ị na-ayọgharị ya na nwa ya aṅụ ya aṅụ ọkụ ya Agnes ka ngwa gị agwa ọkụ ifuru ala dara ada adago nke kwụ ọtọ ka ya ada ọkụ ifuru ala ma o nwere mgbe ọ kwuru pịrịrị mpịom mana kịta ị na-afụta ya n'ọsọ pas ya mere ọ ka mma na iburu ala ajiji nye nwa ala
Jije nyere m nwa ala biko. Ndaka iji nwa ya ekwu. Na ma ya enye. Ị na nne na gwa gị mmenye. Ya na ka nzu ụlọ m ike biko. Ọ dị mma. Nna anyị nataka ngwu ya ni. Cheka nna anyị nataka ngwu ya. Nna gị na onye? Ọ nna gị na onye? Kedu ihe ikwu eme? Bịa, nna anyị na-ekwudo okwu ya sef. Iche na ọma mgbe emere eme ya fọzi dị ime. Kakwara akọ na-eriwe kwa o. Ọkụkọ agbasa n'opisi. Chineke ose etikwakwanu. Chimo. Onye nwoke akụtere onwe. Agnes. Nya ihe ị na-akọwa bụ na ọ bụrụ nna anyị tụbara gị ime nwa. Ehe. Ọ bụghịzi n'ife ọfụ nnụ. Na ọ bụ onye atụgba na ọma ha ka o si bega ọ bụrụ onye atinyelu Nye m efe ka m zuo olu gị ike. Ị na ihe nna gwa gị busybody. ife nwoke a mere onwe ya n'ụlọ. Hey! Chee ka ọ bata. Mma gwa ndị anya ka ọ bata. Ka ọ ebe gị pụọ ebe a. Ka ọ ebe gị si ebe a pụọ. Ndị ma ihe na-eme nwa. Ile ọba ha enyekwa nke gị ka ọ na-amị. Na nke m na ọ ya ha dakpa. Nna emi nna. Hapụ ndị ara. Ọmụnwa dịrị nwa ha ojije tụtụ ime. Olu nwa na-enye m nsogbu ebe a. Nna bọọ. Agnes, ogene dia. Ohara. Kakwa nka be wu njonjo agadi nwa haka. Oke bi nwa na wu njonjo. Anya arụkwa mma. Chelo. Gị na onye bụ agadi nwaanyị. So you na ibitokwa n'isi n'elu m na mkpịsị kwụsị na mbe bilachi. Ọ gị wa we bilachi. Kedu ife ọ ka ị na-enye m nsogbu? Hapụkwa nka mgbegwu na gbawo. Nwoke ihe jikọ m na gị ka nkwa gị o. Hey! Mpompo yes boy. Nwa bulebu. Afụdị mba afọ ogologo imi ya. Yoli ha afa ebe ka ị nọ. Hey! Nwa ị na-asọ m nsọ. So ị na ebe ahụ nọ na-enweta onwe gị. Ụmụazị na-emetagharị gị aka hapụ m ebe a n'ọkụ ya. Mba don't worry. Mba anwụ na nkwụ na ngwụ na-abịa. Akwa m. Eko ọ na m abịa. Ịgọta ihe m na-ekwu. Iwe na nsọ obere nkịta atụọ m. Ịkpọnụ m mkpọgasịa m ụmụ ebe ahụ na-adị m mma n'arụ. Ịgọtago maka m echikọkwa ahụ. Echi m nke dị egwu. Nwa na-atọ m ụtọ. Ide egwu akwa nye ka m ji tụọ na m nwere onye dịka gị. Stainless agadaga nwoke. Sọ gị na-akpọtụ m aka ebe ọ na-adị m mma. Nwa ịdị too much. Ị na-asọ m ka ị sọ uwe. Tọntọm. Ka igwe enyi dia. Ị na-achọ tọntọm. Ka igwe enyi dia. Na-adụ obi nsị ka mkpọchi ya gụọ. O nwere ndị na-ebe a na-enyegharị m nsogbu. Na-enye nsogbu mụnwa bụ ndị. Nna ya tahụta. Akwado onye je nwụcha mmanya ufọ ya na-ezuzugharị. Iwe gị. Nna agbakwere olu. Nna ha agbakwere olu. Ọ gịnị? Ya dị ifo. Ya na-enye m nsogbu. Ya ihe mgbala enyi di ya. Enyi ya kere ngwa gị. Gịnị gwara ya? Kedu ihe ngwa gị enyi di ya? Kedu ihe igwu ma agbagharị? Ị na-achọ nnọọ favor n'ihu nna anyị. Iburu mgbago, iburu mgbada. Kedu ife ọ? Kedu nke basịrị? Eji gị akọ gịnị? Isi na ịma nwunye nwa mụrụ ala. Ị na-enye nwa gị ala? Ị na-enye nwa ha ala? A sị gị na na-enye nwa ha ala. Ọ na-ọkanye ya ala. Bụla ala ka ije bunye ka nwa. Na nwa ada enye. Gekwa m ntị o. Nke ifuru ya afụ, just amụ ha maka iji wee fụ ya. Mistake ni ka eji fụ ya afụ. Ihe nna gwa gị. So makwa ihe na-ekwu ebe anụ wa o. Gị na onye kwan. Nna. Ọ ka nwekwere nke ka njọ okwu. Gwuo ya. Ọ sị na nwa okwu n'aka na ọ bụrụ gị tụbara ya ihe. Eziokwu. Isi na ọba m tụbara ime nwunye iko. Mana ọ bụ gị tụbalụ. Ọ jụọ na gị si na gị nwa tụbalụ. Ọ bụrụ gị onwe ya o. Ka m gwa gị ihe. Nwa kịta ifuru. Afa ka m chọrọ ka ọ zawa. Anọ ọzọ gafe ahụ.
Anna mission m ebe a ọ dịrịkwa accomplish ọ bụ na ị marakwa o. Ị na-adị m na-agwa gị kedu ihe na-enyedụrụ m nsogbu? Isi na ya nwa onye biko agadi ekwenta ikwu okwu obodo a ahazie m gị pịkọ gị ụmụazị eme gị ihe ya ekwela ha ntụ ka gị ebe a mma gọrị gị ikpe gị ọta ihe na-agwa gị ndala kedu ihe na-achọ n'ahụ gị kedu ihe dị n'ahụ gị aka m fukene makwara ife na-adị eme gị ị na na-esi ya gbụọ dị ka m bịa kpọrọ m sị na ya anụ m ịrụkwa nnukwu anya ndala zugbe ịfụnanya m nna anyị fụrụ ife imere onwe gị na-eke n'ife imere onwe gị na-eke n'ife imere onwe gị ihu na ihe imere onwe gị pọ nna anyị kedu iru ihe eji wee fụ ndị ichie ibe kedu iru ihe eji wee fụ n'ọrụ obodo ifuru ife imere onwe gị a na-ekwu na Eliza gị na Eliza nke bụ Eliza ijikwa dubatazi ya nke bụ nke ya ata isi ịfụnanya anụ kịta ị ya abụkwazi nwa na-eku nwa na-eku ka ị ya abụkwazi ọ dị m n'obi ịbụ ogbeeshi ma ndị ife ibu n'obi ife ibu n'okwu na-adị arụ gị mma ọ dịbagoni anụ ọ dịba gị ihe nwa na-eku jekube ana m na boys quarter m ụna ọ dị m n'obi ịbụ ogbeeshi ọ dị m n'obi ịbụ ogbeeshi ọ dị m n'obi ịbụ ogbuefi ọ dị m n'obi ịbụ ogbuefi onye kpatara nkụ ahụrụ si ka ngwere bịara ya ọlụ ịgagharịcha ịba n'ụlọ jekube nwa ọ dị m n'obi ịbụ ogbuefi aka ekpe efe m azụ nwenwe ịgba n'elu na-eso gị nwenwe ịgba n'ala na-eso gị nwa na-ebegbu m nakwa obekata obedebe nwenwe ịgba nwa na-ebegbu m nakwa obekata obedebe ọjọọ ebe onenebe nwenwe ịgba ogbuehi a na-egbu ebe nke ị na-awụkwa nwa ewu efi udo ọdụkwọ ego na nwa na-eku na-awụ nwa ewu na anwụ niile a na-efifie niile ụnụ atana m ụta ihe ka nta abịakwute na nte n'ọnụ ya ka bịana onye bụ ihe na-eme nwatakịrị na-ebe akwa nne ya nọ n'ụlọ ndị nwunye m gbafusiri agbafusi agbanasịa na Elizabeth be m n'ọkatara ọtụtụ kọ nnọọ ihe niile o ji biri wụrụ aịza zachakọrọ ihe niile ya cham n'ime ọhịa gbafuo mkpụrụ otu isi ihe ọ mụtara ya na Chioma nwe a ga-enwe mma mụrụ nke a tụbiga mezie onwe ya acha mgbafuo na gịnị mezi kemgbe o siri m nwa onye ba ya ala ọ na-eche ya ara kemgbe ọnwa ito enye ya ara ka ihe ojizi enye ya ara ọ sị na ya chaa ka ala ada amara m ihe na-atụ na ma ọ na anụba na ala nwaanyị dara ada onye dara ada ihe dara ada kedu ka ọ esi ọkpọrọ isi na anọ na ya dozikwa mma akwane ya ọda ọ bụ dị anyị nwa n'ebe ọ rụrụ ya tere ịchọrọ ka ebe ema ihe mere Chika nsogbu nọ ndị ichie nọ ihe bụkarịcha nsogbu mbụ na enyi di ya enyi di ya bụzi ya bụ nsogbu karịchara n'ihe niile etu ọ bụ nke ihe mụ na enyi di ya na ụmụ ya eji bi n'ezinụlọ a nwatakịrị a na-ebe akwa ọma ahụ dị ya ọma ọ na-eto eto ọ na-adịghị eto eto ọ gbasaa ya
ụmụ ya na-anọkọta jụọ isi anya eje njọbagodi ya yọtacha mesi anya yọta ụmụ ị nwere ike ige m ntị isi a na-adị ata ebe akpọrọ ya ọ bụrụ na akpa obi die ihe ọya iyo n'obi gị niile o nwere ike ịgbaghara gị ihe na-ekwu bụ enwere ike ịkpa obi die ka ihe ọya iyo ya gbaghara n'ọnụ ya kpọọ ya na isi a na-ada atọ ga-akpọrọ mmarị Ogwefi ọ bụ na yogide obi die yogide yọta ọ gbaghara gị kedu maka nke a ihe dị n'okpuru peteri nke emere ya ememe amarọ ma emerighị ya eme kedu ihe a ga-eme n'okpuru peteri a na-ekwuru nkwa taa dịka ụmụnne m ndị nji eje mba na ndị na-edu m mmanụ ọkata n'ụzọ na-enwe anyị anya ọsọkwa ya bụ na ike na-ete parịparị ọsọ ya bụ na ala ya na-eme biriji onwe ọ nata ihe mee ka m pụta na-enwe anyị anya ọ gwara ụnụ dị ihe a mmiri ụkwụ akwọju awọ ọrụ dị mma obozi nwa na-eku nwa na-ere ọ bụ ụzọ nwa na-eku nwa na-ere ere ị na-ere nwa ere n'oge eji atọ a na-agwa na ihe karịrị na-ajụ m ihe o yiri ọ bụrụ na ị na-akpọ ịkpọ ya karịa obi die enyi die enyi die ijere nwaanyị osiri ọra ijere nwaanyị ọmụmụ awụ eze nwaanyị nna eze nwaanyị nne ka ime enyi mgbo cheregodo enyi ugbo ha bụ enyi gị ọfụ na enyi gị ugbo hapịa kịta obi dị onye adịghị ka ọ bụ onwe ihe mere onye echi iburu aja na-ekwu na anụmanụ ihe ọ bụla o mere bido na mgbụsị ọ nụrụ wee ruo tata gbaghara ya na ọ mahụ ụmụ ebe achọ m ọnụ gị ebe a onye o juru anya ọ na-abụ nkịta na-ata ma onye nwe elu o juru anya ọta onye rute onye azụ mana ọ ma na ihe ọ bụ tata na ọgụ nwa merie ọ bụ na mmechi adụrọ mgbaghara ama dị na-edighị na ya anya n'obi ọ bụrụ na onye a nwụrụ tata ịkwaba aja du na ya anya n'obi egbuo m iwe n'elu isi ọ dụrụ ọgbụ nabata anyị nụkwara n'ọgụ maka ife a maka egbuo m iwe ọnụ maka ife a egbuo m iwe enye m isi eme ha anya n'anya ụmụazị nna ya na-egwu obi dị ya ike agụ lee mmọnwụ ka ọ bịa na bụ meluo gbadata meluo nọ m ifu nnukwu mana o nwere ife mma asagodo unu kịta maka na kemgbe ọ gbarapụrụ m kemgbe o debe m n'ọnọdụ a ụmụ m bụ na nka dị ndụ anyị eze chukwu o nwere ife m ga-ekwu na eji amụta nwa m ga-akpọfa ha bịa ka fa nọlụ jile ntị fanụ mara ife anyị ekwu n'okwu obi dị ya mee etu i siri kwu ka m kpọọ enyi mgbo bịara mkpọrọ enyi gị ugbu a rapụ enyi egbo owere ihe nkwụ ya sị ya mara ihe a na ikpe mara na mfeta ihu a oge mgbe ị na-aba mba ịtazina m ụta ma nke ya mụzina m amụ ihe ahụ bịakwara bụ nwunye dị nkwari m ọkụ n'ite ụbọchị nke ka nkwari ọkwụ onye bịa ndebịa mmiri akpọji awọ ijere nwaanyị ị na-esiri ọra eze nwaanyị
jụrụnụ anyị kpọrọ unu ndị o tiri mbọsị anyị chiri ya ọzọ. ị ga na-echeta ụwa ndụ ka ime ịfụrụ na ihe a bụ mmanya anyị ga-aṅụ akpọgo m ụmụazị a ọ ife a unu gwa m wee je kpọta ụmụazị a ka unu kwukwu ya n'iru fa maka dịka m gwara unu na kemgbe a ọ gbarapụrụ m ụmụazị a bụ na m dị ndụ ma jụọ ya na onwere ife m ga-ekweta ya unu ife a unu gwa m ka unu kwukwu ya n'iru fa ekwuru m iwe enye m isi onye a bụ di gị Ogbuefi bụ di gị achọ Ogbuefi afụrọ iruwe ụjụ chekwaba ajadu nke anyị achọrọ anaba anyị na-azọ anyị nsọ ife ọbụla Ogbuefi mere unu biko gbaghara na ya biko ayọ ka nna ya mgbaghara amadị o rugoro na omume ụwa nwa m n'elu nna unu ihe ọbụla omena unu gbaghara na ya enyi mgbo yalebanụ nne yareba biko gbadata biko ọ dị n'obi ọ bụkwana m ime maka ihe ndị ọzọ were maka ụtụtụ mbụ ọ dịkwana gị ma jụọ onye ka ọ ya bụdo ọ bụ onwerọkwọ ndị iche ụwa ọ dị egwu asị m ka m kene unu ebe ọ bụ unu bụ m na mma na udo nke ezinụlọ m a n'obi na-echu anyị ụra amasị ka Chineke mekwara unu otu a anyway ịma na nsogbu a na-enwe na anya mmọnwụ anaghị adị ebe a rụpụrụ ya mana ọ na-adị mma onye a gwara ya nọ ebe ọnwụ na onye ọya na-aya a na-egbutere ọgwụ ekwetago na ọya aṅụ nsogbu adịrọ maka na mgbe mbụ ọ gwara ụbọchị m kpọrọ unu maka okwu a kpọọ unu su nekwe gịnị mere kwa mba ka eji wee gbasa ya dị ka gasị na ama ihe m na-ekwu mana ebe ọnwụ na m batakwara nke a m batara bịa jekwunye nke a kene dịrị Chineke osita dị na mma ọ dịbara gboo nwa m enwe m nsogbu nne m enweghị nsogbu obi dị ya onwere obi ụmụnne m enweghị nsogbu onwe mgbe ọ ga-esi anyị n'aka ọgba ọka a ga-esi n'aka anyị wee baa n'ọhịa anyị nabatara ihe n'aha m na ụmụnne m anyị na-asị na osita dị na mma ọ dịbara gboo nwa m ọ ya jere n'oge ụwa nsogbu adịghị ụwa na-eme ntụgharị papa nwayọọ were nwayọọ ọrụbago gị arụ anyị ahụ ihe m na-akpọ gị mkpọ ọdụgwa gị ọ dịka a ga-asị na